Madam, ụmụ nwaanyị nọ na di na-agba n'ezi. Ọ bụghị ịna n'iyi. Isikwa unu. Osikwa unu. Okay, you have seen mkpụrụ mmiri with your eyes. You are just leaking your husband's secret to us. Maybe wala. Ifuroi n'ile ya elika. Chere ka m gwago collect godi nke a kwuru. Ụmụ nwaanyị nọ na di na-agba n'ezi abụrụ ịna n'iyi. Because ụmụ nwoke nọ na di ụmụ nwoke nụrụ nwaanyị na-agbakwu n'ezi. So ụmụ nwaanyị nọ na di na-agba n'ezi ọ bụla ịna n'iyi. Yes, mmemme gwara anaghị eso okwu, ịghọtago? Ọ bụla ya bụ ịna n'iyi. So for nke ị na-akpọ na mafugo mkpụrụ mmiri na di jikwa wee na-eme nke ọ na-eme nke ọzọ. Afụgo m mkpụrụ mmiri ebe nnọkwa bụ Sauti o, anọrọ m na Naija. Sauti bụ obodo ụmụ anụmanụ, obodo godo na Nsọmọla, obodo ife ọjọọ juru na ya nụ. So o nwere ife dị na mụ nwe ifo mkpụrụ mmiri abụla editin. Na mfụrụ mkpụrụ mmiri ase nwaanyị anwere ife ọmata. Weda nke ị na-akọzikwa na nke ị na-aka gbasara m. Kama na ife nna-achọ ịkọwalụ gị bụ na nwaanyị nọ na di na-agba n'ezi ọ bụla ya bụ ịna n'iyi. Ịna n'iyi bụ nwoke a na-apịchatara anything. Nwoke na-agụrụ n'iyi onwere ife ọpasta. Onwere ife ọpasta, ihe ife bụ hua dimkpa bini. Onwe ife ọchịtara aja. Ịghọtago? Ọnwa bụ na nwoke na-alụ n'iyi. And besides, adị m aka akụkọ ndị nọ na Naija, adị m aka akụkọ ndị nọ na Sauti. Ịghọtago? So onwere nwaanyị nọ na Sauti, nwaanyị Igbo nọ na Sauti na n'iyi ka ụmụ nwoke nọ na Sauti ebe a si wee na n'iyi. So park ya one side.